Abia. Sit down. Onye bisi kukulo nuena. Ndị dị ndụ abụsaghị gie. Ndị dị ndụ abụsaghị gie. Onye ma na-eli akụ. Akụ na-abịa, ihe onye liri ka ọbụla. Onye dị ndụ na-echebe aka. Onye ma na-eli akụ. Akụ na-abịa, ihe onye liri ka ọbụla. Onye dị ndụ na-echebe aka. Lachaba aka. Na o nwere onye maala echi. Lachaba aka na o nwere onye maala echi. Ibe olili na o nwere onye maala echi. Ibe olili na o nwere onye maala echi. Ụmụ nwanne m, ebe ọ bụ na ị nọ, ị na-agba mbọ na-alacha aka na-enwe aṅụrị, ịlụ ọrụ ị na-enweghị ọrụ na ọ dị mma. Onye gbakọta mbọ ma ya eriri nri, o mechie anya bụrụ ọnwụ. Ndị dị ndụ abụsaba ego, ndị na-amarụ ka o si kpa, ma ndị ilu ya na-abụsi ego. A sị m mbọsị taa maala onye ọbụla mma. Ụmụ nwanne m, Chief Sonny Kampala na-ekene ụnụ, nwanne ụnụ otu egwu aka siri ike. Nwee sị ka m gwa ụnụ biko, asị m ebe ọbụla ya nọ na ga-emalụ on Saturday na-abịa bụ on 9th of this month anyị nọ n'ime bụ July. Anyị ga-anọ na Royal Vintage after Agor Bridge or before Agor Bridge, depending side isi abịa Mgbadike in Lagos, Max 1 or a comedian.